ekene m unu. Ana m asị nke onye chiri ya zerenu. Anyị awuchiena n'oge obi nwanne Igbo News, ebe a na-akọ akụkọ gbasara ụmụ Igbo na ife na-eme na mkparaba ụwa dị iche iche, ọkacha nke na-eme n'ala Igbo. Anyị na-ebutere unu ozi ọma nke Chineke, ozi ọma gbasara omenala Igbo, ọdịnala Igbo na njikọta nke ụmụ Igbo n'ụwa niile. Anyị na-ayọ gị nwa bụ nwa afọ Igbo, ebe ọbụla ị nọ n'ụwa niile, dịka anyị si gbasasịa n'ụwa dịka ụkpaka, ka ị na-enye aka na-atụsanya bụ ozi ka o jekwuru ụmụnne anyị ebe ọbụla ha nọ, ma na-enyekwa aka na-esonyere obi nwanne Igbo News na Facebook, na YouTube, na Twitter, na Instagram, na webụsaịtị nke ndị obi nwanne m. Na-agbakwa mbọ fụ na ị na-emekwa ka ụmụnne anyị nọ n'ụlọ mara ya bụ ozi nke ndị ụmụ obi nwanne m na-ewetara unu. Ana m ekene unu na-asị ya gazie. Ụmụ Igbo niile ka anyị gbakọ n'obi nwanne, ebe ihe na-eme ka o wee dịrị anyị na mma. Ụmụ Igbo niile ka anyị gbakọ n'obi nwanne, ebe ihe na-eme ka o wee dịrị anyị na mma. Obi nwanne ndị Igbo Global Cultural Movement, ọkwa ọganiru ụmụ Igbo ka anyị chọrọ. Maka gịnị na ha nọ n'ugwu, ya bụ azịza n'ọzachala ife ọfụma. Maka gịnị na ha nọ ka ọnụ, Igbo na-ekwu n'okwu wee sị, anyụkọ mamiri ọnọgbu ụfụfụ. Igbo na-ekwu n'okwu wee sị, asị n'Igbo ebe ike. Bịanụ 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 ka anyị gbakọ n'ọnụ, ndị blichai ayambe. Bịanụ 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 ụmụ Igbo niile bịanụ nọ, ka o wee dịrị anyị na mma, ka o wee gaziri anyị. Bịanụ nọ n'obi nwanne, ebe ife na-eme, ebe ife na-eme. Ụmụ Igbo niile ka anyị gbakọ n'obi nwanne, ebe ife na-eme, ka o wee dịrị anyị na mma. Ụmụ Igbo niile ka anyị gbakọ n'obi nwanne, ebe ife na-eme, ka o wee gaziere anyị. Ụmụ Igbo niile ka anyị gbakọ n'obi nwanne, ebe ife na-eme, ka o wee dịrị anyị na mma. N'obi nwanne o, ka anyị gbakọ n'obi nwanne, n'obi nwanne, ebe ọ ga-anọ dịrị anyị na mma. Ọganiru ụmụ Igbo ka anyị na-achọ, ndozi ụmụ Igbo ka anyị bịala. Ngwa n'eze ka anyị si gbasasị ya, kedu ka anyị ga-esi bịakọ ọnụ, naanị n'obi nwanne, naanị n'obi nwanne, naanị n'obi
anyị nọ na Malaysia, ebe Okechukwu nọ Ukraine. Kedu ka anyị ga-esi gbakọ ọnụ? Enwere ndị nọ n'azụ, ụfọdụ nọ n'ugwu Awụsa, ebe ụfọdụ nọ n'ala Igbo, n'ime ala Biafra. Ngwa ka anyị jipe n'obi nwanne, ebe anyị chọfụ obi aka, ka anyị jee n'obi nwanne ya, ebe anyị chọfụ obi aka, ka anyị banye n'obi nwanne ndị Igbo, ebe anyị chọfụ obi aka, ka anyị jee na mbara ezi ndị Igbo, ebe anyị chọfụ obi aka, ka anyị banye ebe anyị ga-atụ alụ, ebe anyị chọfụ obi aka, ka anyị banye n'obi nwanne ndị na-emezi ọfụma, ebe anyị chọfụ obi aka, ebe nwoke ga-akpata akụ, nwaanyị akpata akụ, ebe anyị chọfụ obi aka, ebe onye ga-atabi onye nwanne ya n'ụwa, ebe anyị chọfụ obi aka. Ụmụ Igbo kwenu, ụmụ Igbo kwenu, ụmụ Igbo kwenu, ụmụ Igbo kwenu. Chukwu okike abịa ma lee n'anya, enwere ndị nchọrọ ka ị gọzie n'ụwa. Chukwu okike abịa ma lebeta anya, o nwere ndị nchọrọ ka ị chekwebe. Onye ọbụla na-eme ka ọ dịrị Igbo mma, onye ọbụla na-eme ka ọ dịrị anyị mma. Maazị Nnamdi Kanu, Amadike Biafra, ngwa Chukwu kwuru gị n'iru, ka ndị iro gị niile ma jijiji. Ngwa Chukwu kwuru gị n'aka, o nwere ife ya eme. Maazị Okechukwu ugwu, obi nwanne ndị Igbo. Maazị Okechukwu ugwu, obi nwanne nke ndị Igbo. Chukwu gọzie ya, onye na-eme ka ọ dịrị Igbo na mma. Kedu maka Ifeanyị mba na-abara akụ n'ụwa? Kedu maka Ifeanyị mba Tista Ezoy. Hiba, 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 hiba. Ịmana mebulu n'ịgba mo gaba na nke Chijioke nwamba na-efo. Ichele ndị Igbo na Ukraine, onye ọma na ọ ga-adịrị mma. Ndị chọrọ ka Igbo gaa n'iru, ịgba mejewe na Amerịka, ka mkpọwa onye ọ ga-adịrị mma. Kedu maka Lọlọ Chinwendu, ugegbe ndị Igbo, asị anyị ji aga. Otu onye si eme n'elu ụwa, tụọ oke ekwe na-akpụ ya. Ịma na otu isi eme n'ụwa gị, tụọ oke ekwe na-akpọ gị. Eburu m ekele ka nsụtụ oyi m, Maazị Nweke Nnenna, ndị si ka ọ dịrị Igbo mma. Tupac na South Korea, onye ọma ga-adịrị mma. Mụ onwe Maazị Chibụzọ, asị m na ọ ga-adịrị Igbo mma. Anyị gaba agaba ọ ga-adịrị anyị mma, anyị naba anaba ọ ga-adịrị anyị mma. Ifeanyị chọkọ ka anyị ga-enweta, ndị iro anyị ga-ada. Mana ofu obi ka anyị ga-eji bilie, wee nweta ihe anyị na-achọ. Mana ofu obi ka anyị ga-eji bilie, wee nweta n'ife anyị na-achọ. Obi
O Chukwu, mmụọ niile na-emela anyị ife gbakọtara azụ maka ndị ọcha na ụka afụfụ wee karịa ndị Igbo alụ. Onye ka m ga-akọsa alụnụ ụmụ Igbo ka ya nata n'omenala ife nna nna anyị kụziri anyị na gboo ka anyị lapụziri wee solo ọcha wee nala ide. Ndị mbụ na ndị egede unu ewezi n'iwe, eke kere ụwa papa Chukwu nna ewezi n'iwe, ndị chi ya na unu ewezi n'iwe, oru mmụọ na ọra mmụọ na n'Igbo biko unu ewezi na n'iwe. Ọfọ nna nna anyị rapụrụ anyị ka anyị bụrụ tinye n'ọfịa, o wee bụrụzie nsogbu. Oge nna nna anyị fabili ụwa na gbogbo, onye mejọ nwanne ya maọbụ nwanne ya were ọjị tinye n'afele, welu mmanya ọkụ nzu na-edo n'akụkụ ya, jekwulu nwanne ya sekpula na yọba ya mgbaghalụ. Ọkwa ka o si mee. Hey! Kedu ebe ịfụnanya jebezili, kedu ebe udo jebelu? Onye meta nsọ anụ o tinye isi n'ụka, libe olili nsọ yọba fada mgbaghalụ. Onye o mejọlụ n'elu ụwa bụla alili naba mmụọ, alili egbuo m ka isolo okwu nna anyị gwara anyị ka isolo okwu nna anyị dị ebube. Maka na nna na-agwa nwunye eziokwu, ka anyị soro usoro nna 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 anyị fara, ife wedela anyị mmanụ. Ndị ọcha wetala ụka were ife anyị dị ebube n'aba anụ mmụọ fabulu na ndị Igbo. Kedu ihe ha jizi ya eme? Ọcha mela anyị alụ. Ụmụ Igbo n'ụlọ onumo ka anyị ya na-ata n'ọdịnala, ka anyị soro okwu nna anyị gwara anyị. Ọcha mere anyị alụọ. Ndị Igbo nụrụ onumo ka anyị ya na-ata n'ọdịnala, ka anyị soro ndị ihe nna anyị kụziri anyị, ka anyị ya na-ata n'omenala, ka anyị soro mba ụwa wee dị ebube. Alili egbuo mụ ka anyị ji ya ata n'omenala. ndị Igbo, alili egbuo mụ Ka anyị soro omenala ka anyị bili. ụmụ Igbo, alili egbuo mụ Ka anyị soro ife nna anyị gwara anyị. Mehe agbamọtọ gbogbo kwenu. Ụmụ Igbo onye gbakọ ọsọ ogbomo onye bụ n'elu ụwa na-agba ịma ya menyakwanụ. N'ịmara m ọsọ ịgbajọgbo m onye bụla jee n'enya ma ọ na-ịga gbaja maka onye ramego megwerunu. Ịgbadụ m Igbo agbara m ọsọ gbara omenala Igbo ga atọrọ n'ala ka ozu m kwara nwunu.
ma ọ na-ede oyibo ohe kalị bute n'ime be anyị gọịgọị kwanụ eziokwu na ebe abala bịakwara ukpo mmanụ kwanụ nọ n'omenala Igbo ekpogogigbo kwenu maka na omenala Igbo mgbere eze chite oke chiri obodo ile na-ekakwanụ obodo oke chiri ya bụ mgbọrọgbo m onye bụ na agwọ mnyi na abụọ ma ihe ga-agbamọtọ gbogbo kwenu nwa Chineke ugwu okechukwu onye umekasị na Nsụka nwogbu ugwu anya akanyahụ ma ọ na-ejede n'otu gị obi nwanne si n'omenala Igbo ekpokekpo n'ụwa gbogbo kwenu anya akanyahụ onye kọcha mmasị n'onu n'ụwa gbogbo n'obi nwanne kwenu maka na omenala bụ ọnọdarụchi ma ọnọdarụchi eseghi okwu n'ụwa gbogbo kwenu anya akanyahụ obi nwanne ebe ọgbakọ sịrị na omenala ekpoghi n'ụwa gbogbo maka na onye yara azụ chobu na n'ụwa na chinomekanyakwanụ ụmụ Igbo obi nwanne amalitebe ya bụ njem na ọ ga-ama ezere na ya bụ asụaziri kwenu maka na yoro n'ochizi ọnanụ ga mụnye ike gwuru n'ọrụ kwanụ ga-eze masịrị ọma masị Anambra steeti n'ije ga-abụ eziokwu kwenu okwu ga-abụ eziokwu maka na obi nwa na-evumere isi dọịkwanụ Ebonyi steeti asịrị m n'okwu ga-abụ eziokwu maka na obi nwa na-evumere isi dọịkwanụ Enugu steeti n'ije ga-abụ na obi ọgaranya na Anambra kwanụ maka na obi ọgaranya ogbo m onye bụ na akụzi anyị ihe kwe Igbo na Anambra ọya ije ga m n'obi ọgaranya ije ga m n'obi ma anyị ji atọm ọgaranya nchi maka na ọ bụ itọm ọgaranya nchi iri isi nka jere kwenu ije ga m na Anambra kwanụ na-ekpe ekperesi ka kwa ịdara ọgaranya ugwu ọgaranya eze gwa nne m okwu kwenu esole na na-akparị ọgaranya n'elu ma ọgaranya bụla atọrọ ọnụ ma ọ na ọgaranya tọrọ ọnụ na ogbo monye abụọ n'igejigoji afọ ndị mmadụ nyakwa ma ya gala ka ọkụ mọwọ ozoko yoro na bachi gidegide obieko na obe ọgaranya ewela gị nkwuje bịa na obe ọgaranya maka na ekpere obe ọgaranya ji ihe gị were ihe gbakwuru ọgaranya ma ọma m nyebụla achụrụ ọgaranya ji alabe mma ma ị ga-awanyela ọgaranya n'isi o pọnịmagọ na ndị mma na-agbada na ọgaranya orugbogbo mee na ọgaranya na-alụrụ ihe kpọkpọ na ọ bụ ịtụkwu kwụrụ ọgaranya gwara okwu ọnụ ụra ya eze mara ga-ete mtara na nweghị ihe jere ekwe n'ụwa ọkụ ile ga-ada na igwere igwere anya mere mabodo ọgaranya maọbụ dị ndị mma okwu agbara kacha nwa dịkwa ka okwu akpọkwara mma ịma na ọkụ ile da-adị igwere na ndị magara ji ya bụ okwu eka ya bụ na okwu epiere opo maka na obe ọgaranya bụ obu ndị mma ọgaranya kwuru ebidozoro ụnụ malara ma o kwuru aka m nọ gakiri n'onwe anya kwanụ onye ekwe agaghị udele aka m udele se egheri na alụ ya gbogbo ma ọ bụ mgbe ya jere anya afụ ma ekwe abụ egherilekwego ọ bụrụ na udele were izu asa akwa mmadụ n'ogojegoje ji izu ụbọchị agba nwaji agọ n'ọgọ n'ike n'ike ma oke dibịa na-achị aka udele bụla enwetala ihe n'isi n'agbanyeghị n'ime ezi eriga na udele na-eri anụ nwụrụ anwụ udele aja se eyi ga-ekwa n'ala gbogbo ma abụghị n'oke osisi maka na ime ezi eriga na udele na-eri anụ nwụrụ anwụ ma gbogbo na-achọkwa udele n'isi oke dibịa na-achị aka udele ga-ejikọ ma ebe na ole nene ga-aba ya gị ma oyi m udele jere n'ihe ozu ọchọ ka ekwu udele gbara ma bụ ejire m udele eze bụla alọtala gị nwa ọ bụrụ na ịmụta ga ga iwere ọmụta kpọde onye ụka na-egbegbere ọnụ ihe ra ngwa otu ma ya adịghị mmanụ nya ofe mgbe ile na-azụrụ m ije ga m na Anambra ahụ ije ga m na Anambra ahụ ma anyị ekeledo m omenala anyị ma anyị agbọrịta omenala anyị maka na omenala anyị ezeghara alakwanụ na ọ na-ezechite oke ekwekọnụgị na-eche na-ezechite oke ka n'ụwa na ọnụkwa ga-agba ya ekakwanụ ezechite oke abịa ma ụmụ Igbo na-eche ga ekakwanụ wochite na anyị omenala anyị o ma anyị ezechite omenelu ogwe anya ga m ododo ijike anyị aga ata ahụ anyị so na anyị ga na-akwanyere n'ugwu n'ụwa gbogbo fere ego ofufe n'ụwa gbogbo
eze Chijioke abịa ma ndị Igbo ayata n'ebe ego eze Chijioke abịa ma eweliwe ọzọ gbogbo enye abịa anyị na lụ ụkwụ edakpọghị anyị ọzọ n'ụwa gbogbo ohi tiri anyị n'eke aba anyị lachitere ma anyị eze wuri ego adịkwa n'iru maka na omenala m natara chi omenala m jiri mara ndịkwanụ omenala abụghị ga-arụ nsị n'ụwa gbogbo ọ m jiri mara ndị onyinye eze Chijioke nyere obodo ile ma ha wuri ego adịkwana obodo ga-enweghị omenala kpọrọkpọ gbogbo ma ha ga-ekomere eko n'eluigwenụ ma ha ga-akpakọmọtọ ma onye kpọta na-acha ka na-akpa gbogbo cheta omenala izechata cheta omenala ịnọ n'obodo oyibo cheta omenala maka na omenala bụkwara ndị ọga omenala ga-adị ma oyibo babịala gị gbogbo omenala bulitere na agụrụ n'uju nwanne m kwenu na Jesu n'onwe ya zabụkata onye Juu na ya asonyere n'omenala Igbo bigbo ekene m onye ukwu ekene m onye nta ana m asị nke onye chiri ya zerenụ ebe ọ bụla nọ na-ekiri anyị maọbụ na-ege anyị ntị n'onu na mkparaba ụwa dị iche iche anyị na-asị ka ọ mara gị mma n'ụbọchị taata bụ ahịa eke ọkụ ma dịkwara gị na ezinụlọ gị na mma onye unu na-anụ ọnụ ya bụ nwanne unu nwoke Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo anyị abịagokwa ọzọ n'obi nwanne redio ịgbasa ozi ọma nke Chineke ozi ọma nke anara akụ mmiri ozi ọma nke anaghị ene mmadụ anya n'iru ozi ọma gbasara omenala ọdịnala Igbo ozi ọma gbasara njikọ nke ụmụ Igbo n'ụwa niile dịka anyị si gbasasị n'ụwa dịka ụkpaka na-achọ ife afọ ga-eri na ife a ga-eji wee dozie ala be nna anyị bụ ala Igbo ana m asị na ị na-anụ onu m ebe ọbụla ị na-anụ onu m ya mara gị mma keke bụ ụbọchị tata anyị ji akwanye ugwu ma na-emekwa ife anyị na-eme n'ụwa keke sobe gị keke ọma dị na ndụ gị keke ketere gị ife ọma ketere gị ọganiru ketere gị dị mma ketere gị dị n'otu ketere gị nghọta ịghọta ife anyị nwa na-ekwu okwu ya n'obi nwanne m redio nke anyị na-ewetara unu site n'ala Ukraine ebe ahụ ka anyị nọ na-ewetara unu ozi ọma nke ụtụtụ a na-aya eke ọkụ eke mmiri eke ụwa ka o nwetara gị ihe ọbụla nke ị chọrọ ga-egwa ya na eke na-akpagharị n'ụwa niile onwere obodo ga-abịa ije ịmafu eke ya ka anyị na-ayọ amara Chukwu ka anyị nwa bụ ndị na-akwanyere nya bụ mmụọ na anọ eji wee kee ụwa ugwu ka ọ na-erubere anyị isi mgbe ọbụla anyị kpọrọ ya ka o jeela anyị ozi unu echefukwara na ebe nọ n'ime ya bụ na obi nwanne m redio ebe ahụ ka anyị na-ewetara unu ozi ọma gbasara ihe na-eme na ndụ ụmụ Igbo n'ụwa niile ya na ihe gbasakwara omenala be nna anyị maka na ndị mmadụ amarọsikwu ya bụ omenala ndị mmadụ amarọsikwu ya bụ ụka ha na-agwọgbata ya agwọgbata na ọ bụrụ ndị Nsụka asị gị ngwọgbata ha na-agwọgbata ya agwọgbata so na anyị na-ayọ ọgụ n'ebe ọbụla ị nọ dịka anyị si wee wepụta ya bụ isiokwu nke anyị ga-etinye ọnụ n'ụbọchị taa isiokwu ahụ ị na-anya na ihe bụ isiokwu anyị n'ụbọchị taa ị ga-aghọta na ihe bụ isiokwu anyị maka ndị nọ na obi nwanne m redio maka ndị nọ n'obi nwanne m YouTube maka ndị nọ n'obi nwanne m Facebook ana m asị na isiokwu anyị n'ụbọchị taata bụ gịnị nwanne dị na mba kedu ka esi ama nwanne dị na mba ọ ya ka anyị bịa ka anyị yọọ mmụọ eke n'ụbọchị taata ka o tinye ya n'ime mana ana m ayọ eze Chite Okuke abịa ma ka o were eke ọma ketere anyị ife niile nke anyị chọrọ n'ụbọchị taa na-abụrụ njọ na-abụrụkwana ihe na-emegide nwanne anyị maka na ọ bụrụ na eketere anyị nke dị mma anyị ga-eji wee fụọ onwe anyị n'anya maka na ụmụ Igbo bụ ịhụnanya ka eji mara ya ịdị n'otu na mmekọrịta nke ụmụnne a na-ayọ eze Chite Okuke abịa ma onye kere n'igwe na nke ife nne mara onwe ya ekere ka o chekwaba anyị na eke na orie na afọ na nkwọ na ahịa na-anọ ndị isi na-anọ ụmụ Igbo ji akpa ike n'ụwa niile ekwe m ise ndewokwa na ụmụnne m dịka unu si wee mara na obi nwanne m redio ọ bụ tata bụ izizi mụ nwa na onwe m na-ekwu okwu na ya bụ obi nwanne m redio Facebook ka anyị wee mara ka ya bụ ihe si aga so na ọ bụrụ na ege anyị ntị n'onu dịka mmadụ ise nọ na Facebook anyị na ha eje na Google YouTube ka anyị fụ mana the technical ọ dịkwa too much mụ nwa na onwe m ọnọdụ ihe na-eseti ebe a dịrọrụ m izi
mana mụnwa believe na o nwere mmadụ ise ka nọ na Facebook na wọchị. Ọ bụrụ na unu m na-apụta ọfụma na Facebook, biko ana m asị ka unu si nọ na-apụta ọfụma, ọ na-adị mma bikos ayiri n'igwe ọ na-aka mma. Anyụkọ nwa mmiri ọnụ ọgbọ ọfụfụ. Ihe a na-ekwukwa na eji mara ụmụ Igbo bụ nwanne dị na mba. Ka nwanne dị na mba bụ ọ bụrụ na ịfụ onye dịka gị na-eji oji dịka gị ikene ya n'asụsụ be nna gị. Ọ bụrụ na ọ sachia gị ma na gị na onye abụkwa ofu ọbara, mana ọ bụ na ọ sachiri gị ịma na gị na ya nwere ike ọ bụ na ọ bụ ofu obodo mana ọ bụrụ ofu ọbara. So na ọnya ka m ji ama ndị bụ ndị. So na ọ bụrụ na ege anyị ntị n'onu nọ na Facebook, biko gị were afa Chukwu Okabịa ma wee saa na onu anyị na-apụta ọfụma. Obi nwanne m ofu obi, obi nwanne m ofu obi, obi nwanne ụmụ Chineke ofu obi ka anyị ga-eji na-aga n'iru. Ofu obi miniri dat na ọ bụrụ dat na mụ na gị na-abụ kwekọrịta n'otu ihe ọ na-agaziri anyị, na ọ bụrụ ekwete nke a emebe nke ọzọ. Ka ị na-eme nke a ka Chukwu abịa ma na-agọzi gị n'ebe ọ bụla ị nọ n'ụkpụrụ ụwa dị iche iche. Ị nọ na Amerịka na wee na-ekiri anyị ma ọ na-ege anyị ntị n'onu na redio na YouTube na Facebook na Instagram, ebe ọ bụla nke anyị nọ wee na-agbasa ozi ọma nke ụtụtụ a. Anyị sị ka ọ dịrị gị n'ezinụlọ gị na mma n'aha Chukwu Okike abịa ma onye kere n'igwe kee n'ụwa. Ka anyị na-agbapụ ya ọsọ maka na anyị agaghị egbu oge na anyị jọsịsị ka anyị testị enye abụ ife dịka nsogbu na anyị ga-abịa testị enye abụ mikrofon oso test kwa mara ka nya bụ ihe si apụta on the air, because na kịta anyị na-stream live na YouTube, na-stream live na Obi Nwanne m radio app application. So ọ bụ na ị download behe Obi Nwanne download na ebe ahụ ga-aka gị mma karịa Facebook, maka Facebook na-enye anyị ezigbote nsogbu. Ọ na-enye anyị ezigbo nsogbu because na ozi ọma nke anyị na-agbasa na-emetụta Facebook nke ukwuu. So anyị na-asị ka ị download kwa Obi Nwanne application, ije ha na Play Store, ị download oye, ị ga-afụ na ị ga na-anụ anyị very very clear. Maka ọ bụ na Facebook blọkụ anyị na obifa anyị amajini maka Facebook wee hapụ na-agbasa ozi ọma gbasara ọdịmma nke ụmụ Igbo. Ana m ekenekwa unu wee na-asị ọ bụ na ijekwa na YouTube anyị subscribe ya, because na anyị keretiri ihe niile. Maka onwe ndị na-like nọ na YouTube, onwe ndị anọghị na Facebook chaka chaka like ndị okenye anyị ma ndị odogwu anyị n'ala Igbo. Jụọ ha sị gị na enwere ihe ha ji Facebook eme, efugie. So enweghị ha ji Facebook eme mean that na ọ bụrụ mmadụ niile na like ihe ndị Facebook na-akpagharị dị. Maka na iruo na Facebook ihe nweta ndị isi dị mma, nweta ndị isi adịrọ mma, nweta ndị na-achụ ego, nweta ndị ada achụ ego, nweta ndị na-agbasa ozi ọma, nweta ndị na-akọ ọnụ. Ihe dị iche iche dị na Facebook na ọ bụ nke ọbụla ị mara gị tinye isi n'ime ya. So ana m ekene ndị niile bụ ndị na-ege anyị ntị n'onu, ọ bụ na redio, ọ bụ na Facebook, ebe ọ bụla na-ege Obi Nwanne m redio. Ana m asị ka ọ dịrị gị mma n'aha Chukwu Okike abịa ma ana m asị ka m pụtakwanụ ka m wee gbaa mbọ fụ na nke m kwuru ekwu na ndị mmadụ ghọtara ya. Wee na-asị na unu echefukwara na onye na-agwa unu okwu n'ụtụtụ ọma nke a site n'ala Ukraine bụ Ugwu Okechukwu Obi Nwanne ndị Igbo nwa Chineke. Ndewo na ụmụnne m, ka anyị pụtakwanụ. Ọ bụrụ na afọ gị nwa gwa gbanya ka Chukwu irokwu n'ọkụ o si na eke fada kata na eke pastọ movement amụma ma bụ nke ọ kpatara ogwe nwunye bụ njumaleka gị. Ọ bụrụ na akpa nwa na maka ọnọdụ Chukwu deberie, ọ bụ na ọnụ bụ igejegoje efu ime ka ọ na otu n'ebe igejegoje efu ime ime onye mụga gbanya ka oke nle chọkọrọ onye ọsị na ọ bụ ya merie. Ọ bụ na ọsị na na-eji na ata moso ọga m na-eji ya ma eghị nwa oge efu ụzọ chọkọ na-ekpere n'ike n'ike na ọgwụ na-achọ ịnwa n'ịhọ mmemme nwa na-anọghị ọnụ maka odoro ogwe m onye bụ ahụ ọ bụghị omenala Igbo gboo. Ụfọdụ ụmụ nwoke na-adachi n'ebe ọrịa ọkụ ha napụtakọgachi onye ha dara ala maka mana ụfọdụ ụmụ nwoke na-ego ọyị ga nwaanyị ọgba tum tum onye be eze jaka na jenye onye ramegho meru na-enye na nwere konye nwa nwụlara n'aka azụ agụlọ na-achụ okporo. Ọ bụrụ igbe ezi omume nwa malitebeghị onye ụka na-egbegwere ọnụ nke onye mete nwa n'ọdị ha n'isi. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu, ekenekwa m onye nta. Wee na-asị ana m ekene nwanne anyị nwoke bụ onye Nsụka na-akụnye abụ mbem na-akọwara ụnụ ihe dị n'omenala, maka na omenala abụrụ ihe a na-ekwu n'ọnụ, ọ ife na-eme maka na ife anyị bịara ikwu n'ụbọchị taata anyị ga-agbapụ ya ọsọ ka wee kwuchara ya wee pụọ, maka na ya ga na-egbu oge duto na anyị amabeghị ndị anyị nwebeghị ndị ụmụnne anyị bụ ndị ghọtara ihe na-eme nọ na ụgbọ. So na ihe anyị dị ebe a na peji na ahụ na Facebook ọ dịka ebe 200 and something people, and ịbịakwa na YouTube enweghị dị 5 people bịa subscribe ya. So na ka anyị na-aga n'iru maka ihe ọfụrụ ịma na mbido akwa na afịa alụ
mana abaghị ya ọ ga na-atọ ụtọ. So ana m ekene onye ọbụla bụ onye na-ege anyị ntị n'onu ma na-asị ọ bụrụ na ihe anyị na-eme na-adị mma ị na-agbasara anyị ya na-atụsara ya ya. Ụmụgo ndị tụsara ya ọfụma na Facebook anyị erugo 50 something people shared it. So ana m asị na ọ bụrụ na ife anyị na-eme na-aga aga ma ọ na-adị mma ị na-eshiere anyị ya na ihe anyị bịara ebe a bụ ịgbazi ọnụ maka na Obi Nwanne m redio ga na-akụziri unu ọtụtụ ihe dị n'omenala na ọtụtụ ihe dị n'ụzọ mmekọrịta nwanne na nwanne maka na nwere ihe na onweghị ga-amasịkwa n'ụwa ada amasị ụwa amasị na nwayọ nke mara taata ị nwere ike ịmara ya echi nke mara echi nwere ike ịmara ya taa n'ọsọ nọ nke ọbụla ị matara jisie ya ike maka enwere ndị na-echefu ihe echefu nwee ndị na-echeta ihe ọfụma. Ndị ahụ na-echefu ka ndị na-aghọrị na-aghọrị mana anyị nwa na-echeta enu na-eji enyere ndị na-echefu aka mana ọ na-abụzi anyị na ndị na-echefu na ọ bụ na ha kwucha na-eme ka ihe ọ dịzie ka asị na mebi na anyị na-emegide ha emegide mana ama m n'oge ote aka ọ dị njọ na ọ ga-adị mma na ihe niile bụ nkọwa na-akọwarụ egeruo. So ana m ekene unu niile wee na-asụ na-echefukwana n'ọkwa nwanne unu nwoke Ugwu Okechukwu Obi Nwanne ndị Igbo na-ewetara unu ozi ọma nke ụtụtụ ọma site na Obi Nwanne m redio nke dị n'ala Ukraine. Ana m ekene unu ebe ọ bara ụba wee na-asụ na-echefukwana n'isiokwu anyị n'ụtụtụ ọma nke a bụ ụbọchị eke ọkụ n'ala Igbo na ndị ebe niile dị iche iche maka ala niile bụ ala eke ka ọ bụ bụrụkwana ala ọkụ. O nwere gasị na ala niile ọ nọ n'ime na-adịghị eyuzu ọkụ onwekwara gasị na ala niile ọ nọ n'ime na eke ada agadi efuge. So na ala niile dị n'ụwa bụ ala eke bụrụkwa na ala ọkụ. So na ihe anyị na-ekwuru okwu tata bụ gịnị? Nwanne dị na mba. Kedu ka esi ama nwanne dị na mba? Ọnya bụ isiokwu anyị n'ụbọchị taa. So na ọ bụrụ dat na ịgafete nya bụ ihe anyị na-ekwu okwu ya emebi na ya ekwuchago iwe wee bịa itinyekwu ọnụ n'okwu maọbụ ide ya ede ka ndị na-amụ amụmụta maka na oziọma dịrị izi oziọma dịrị izi maka na ndị mama indomi na papa indomi nke agbara ọhụrụ kịta ha emebicha na ụmụaka anụ ọnya mere o ji afịarụ n'ahụ nghọta ma ndị nke bụ mama papa ndị bụ ụzọ jebe obodo oyibo che na obodo a ka ọ ga-adịrị wee ruo mgbe ebi kịta isi na anya adị ha ka sị na ha marọzi ihe ha na-eme ọ dịka asị na ụwa nke ha dịzi njọ maka na ihe anyị na-afụkwa n'onwe anyị n'ala Igbo ndị egede na ndị mmụọ mgbe ochie ka ha si eme bụ ha kaba nke nwebe aṅụrị maka na ka ụmụ ha ga-esi na-agbago ga na-atọ ha ụtọ mana kịta azụ na akịta ya afụzi ndị okenye na-akazi nka kịta na-ebezi akwa maka na ụfọdụ sefụ ndị ụmụ ha ga na-eticha ha ma ihe ma na-abụ ha ma asọ ma na-akwatu ha ma na-awụ ha mmiri. Ife ndị a niile bụ ife nke anyị na-asị na anyị ga-agba mbọ na Obi Nwanne Foundation ka a kwụsịcha ihe ndị a niile maka ọtụtụ ihe dị iche iche anyị ga-etinye aka n'ala Igbo na ndụ ụmụ Igbo n'ụwa niile erika ịna-anya na Facebook ọgụ na mgba ịkọ ọnụ ebe niile ana ihe niile ka anyị si ka anyị bịa mara ebe anyị nwere ike ịpụtụnwu enyemaka so that na ya bụ ife ama na nga ka o si na-aga ugbu a. So na nwanne dị na mba. Kedu ka esi ama nwanne gị na mba? Maka na nwanne dị na mba ahụ ụfọdụ aghọtara ya mana anyị ga-agbari ihe mụnwa ga-ekwu ka m si ghọta gị nwa na oge dekwa ka esi ghọta. Akara igwe anyị dịkwa na enu ebe a enu ya bụ ihe akwụkwọ dị ebe a ma nke na-aga na skrin akara anyị dị ebe a na ọ bụ na anyị sụsụ kpọọ ị nwekwara ike gị kpọọ gị kọwakwa ka isi ghọta nwanne dị na mba and ka isi amata nwanne gị na mba. Ọ dị oke mkpa. Ana m ekene unu wee na-asị ka anyị na-ejekwa n'ubi ka anyị na-akọwakwara unu ka o si adị nsị ka mpụtakwa ka na-achọ ndị na-enyochakwa ife niile marakwa na ife niile nọ na-aga ọfụma maka na taa bụ izizi m nwa na-stream here live from here wee na-asị ana m ekene unu n'afọ m ka bụkwa Ugwu Okechukwu Obi Nwanne ndị Igbo. Abụ m onye amaju maka shi nke dị na Nsụka ebe m si ewetara unu oziọma nke ụtụtụ m na Obi Nwanne m redio nke na-ewetara unu n'ala Ukraine otu aka o si akpọtụ wee na-asị Chukwu abịa ma gọzie unu ụbọchị taa bụ eke ketara unu ife ọma ebe ọ bụla unu n'aha Chukwu okike abịa ma ise. Obi nwanne ụtụtụ ọma nụ ka onye chiri na zelu ụbọchị taata ga-amara anyị mma. Eje ana ga-abụ nke anyị ka onye na-achọ dị mma ga-abịali ya n'ụbọchị taata. Ndị na-alalụ ụla abalị ọma, ndị mụ anya ehihie ọma, n'ụtụtụ ọma. Iko ka ichie ji aṅụ mmanya
mpi atụba ọzọ n'echiri a na-amụ mmadụ ọchị ọ bụrụ na ọchị na-akwatu mmadụ maka ebeli ama ekwetere m na ọ na-awụ onye juri ọjị mma obi nwanne anyị nọ n'ime ebe uri onye ọwana jụrụ ya ajụgo mma Isiokwu Chike Obi onye isi oche na ndị na-echibe echichi Prince Oyi Chairman Music Committee ezi nwa mụrụ n'obi onye mmanụ idusonụ asị na ife dị mma dịrọ nyocha nọ na akwụkwọ ite ama naanị ndị Igbo nọ mana ege m ntị ekenekwa m onye ukwu kenekwa onye nta wee na-asị echefukwana n'ebe ị nọ n'ime ya bụ n'obi nwanne redio ebe a na-agbasa oziọma gbasara omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile dịka unu si wee fụ n'afọ gọmina ife niile na-aga ọfụma na ọnya ka anyị gbubirizie nya bụ isiokwu anyị anyị na-ekenekwa Osita Sadebe na egwu nke ọgọrọ nka ka o tiri nwanne dị na mba mana anyị kwuruzie okwu anyị kwuruchazie anyị agbanyezie ya ka ọ kọwakwara unu ya ọ kọwakwara ya bụ na nwanne dị na mba so na nwanne dị na mba anyị kwuru okwu ya n'ụbọchị taata bụ na nwanne dị na mba na otu onye nnọkịta na anwụ mebi n'ala Igbo wee fụ onwe gị ihe dịka na mebi ịbụ onye Enugu ife onwe gị na Anambra maka na anyị ga-eji nke anyị wee na-ama atụ ka anyị bido n'ụlọ wee dịrị mma pụba ilo otu a m bụ onye Enugu wee fụ onwe m na Anambra mfụ onwe m na Anambra ndị ọ bụ ha na nsụ ọba anyị bụ Nsụka onye Anambra ma nji maka asụsụ m wee sị na ọ ma nye m ihe nke nna m chọrọ wee bịa Anambra ọ ga-ajụ m ebe ka m si nkọwarịa na ọnụ m ga-akọwanwu ịma na ọghọta ya ịma na ọ ga-emete m mma imete m mma bụ onye m oche m ntụkwuru oche ọ jụọ m gịnị ka m ji wee bịa ọnya mere eji si na asụsụ dị n'iche n'iche maka na ọ bụrụ na ịbata n'obodo mmadụ ihe ị ga-ebu ụzọ wee mụọ bụ asụsụ obodo ọ bụrụ na ịmụzi asụsụ obodo ahụ ọnya ka ị ga-eji wee na-akọmuniketi wit ndị obodo ọnya mere ọ bụrụ na ịghọtara asụsụ mmadụ na-asụ maọbụ na ịghọtara ihe mmadụ na-eme ị gaghakwa aghọta nwa onye ahụ n'ụwa ọnya bụ na ọ bụ na ọ charọ ị ga-aghọta mana enwere ndị na-asị ma ọcha ma ọ chara ọsọ ugbute maka na ọ bụ ndị ọdụ ngwa ngwa so na nwanne dị na mba bụ ọ bụ na ịbata dịka ihe dị na Anambra a ga-enwere oge webata gị nabata gị nye gị oche kụnye gị mmiri ka ị nwụọ na-agbanyekwa gị na ọ na-ahakwa aghọta ife ị na-eme maọbụ na ọ da-aghọta ihe na-ekwu mana ọfụgo na ịbụ mmadụ maka na ụmụ Igbo hụrụ mmadụ n'anya otu akwa ka ọ dị na Imo steeti otu aka ọ dịkwa na Abia steeti otu aka ọ dị na Ebonyi steeti na ọ bụrụ na ije n'ebe dị iche iche mana dị ụtọ na anyị ncha niile dịka onye Nsụka nwere ike oje Ebonyi ọma anụ ihe ndị Ebonyi na-asụ ka obi nwanne redio ji wee pụta maka obi nwanne redio ọ ga-adị na Nsụka ọ ga-adị na Ebonyi ọ ga-adị na Anambra ọ ga-adị n'Imo ọ ga-adị na Abia ebe ndị a niile bụ ebe ọ ga-abụ ọ dịrị anyị ncha niile wee na-akọmuniketi na onwe anyị n'ụzọ anyị ga-esi wee ghọta onwe anyị ụnụ amarụgo na bekee ka eji wee kpokọ anyị ọnụ ugbu a maka na anyị ewerego bekee wee join n'onwe anyị anyị adịka otu ezinụlọ so na ọ bụrụ na ị bịa n'obodo ọbụla ị chọba onye na-asụ bekee maka na asụsụ ndị na tupu ịmụta ya ị ga-eji bekee so na onye akpata na bekee ga-adị oke mkpa n'ala Igbo mana ebe anyị na-achọ ka anyị nweta onwe anyị bụ Biafra ọzọ dịka ịbịa ebe ọ bụ na ịbịa n'obodo oyibo maọbụ ịbịa na mba ọzọ ịma na ọ bụ ịda asụ obodo ahụ mụnwada asụ obodo ahụ iwee fụ nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị onye na-edukwa ka gị onye dịka oyiri gị iwee fụ ya n'ụzọ wee fụ ya si ya nwanne deje o dịka olu ndị be anyị bụ Nsụka deje o ọ sị gị alọ o ịma na onye a na ịmarụkwara ọ sị gịnị ka ị bịazi n'obodo ya ime nekwu ihe m bịara kedu nke ị bịara nekwu ihe m bịara ụnụ akpakọrịta site n'ụbọchị ahụ ụnụ abụrụgokwa nwanne unu esi n'ofu nne unu esi n'ofu nna ọ bụrụzikwa ya na-ajụ ihe ya na-ajụzi bụ na sọsọ mụ na gị gị ihe mma n'obodo a ivuge so na ọ bụrụ na onwe ka o si daa mụ na gị etike aka ọnụ wee pịawa ndị mmadụ azụ ma ọ wee gbaba ọsọ ya bụ ewu ojii tupu ọ wụọ tupu chi ejie so na ọ bụrụ na ịfụ nwanne gị na mba dịka mgbe m bịara Ukraine ọfụrụ
abatara na m obodo na-asụ sọnsọ obodo anyị ka m mara onye na-asụ Igbo maka na ịbịa n'obodo oyibo ihe ha na-asụ bụ English ma ndị na-asụ Igbo ma ndị na-asụ English ha ncha na-asụzụ English na-edobe ahụ na ha ma ha asụ Igbo ebe a ka ihe mgbu ha bidoro mana ọ bụrụ na ịfụ onye gị na na-asụkọ asụsụ ọnụ ọ ga-adaba mana ọ bụrụ na ịbata n'obodo nwa onye na-eji oji ọ da-asụ asụsụ gị mara na ọ na-asụ nke bekee ọ na-asụ nke bekee unu kpakọrịtaba ọkwa ha ofu ihe ahụ a na-ekwu n'olu buru ka a na-ekwu na bekee kama na ihe ha ji wee karịzie onwe ha eburu ibu maka na o nwere ihe dị n'asụsụ Igbo adịrọ na bekee onye mere onye ọbụla bụ nwa Igbo kwesịrị ịma asụsụ be nne ya maka na eji asụsụ eje mba anaghị asụsụ ka eji ama nwanne dị na mba so na ọ bụrụ na efe onye Nsụka kwanụ na mba ịbatakwa gị na ya bụrụ ofu na ofu nna mana unu na-anụ ofu asụsụ na-aghọta onwe unu ihe a na-agwa gị n'ezinụlọ a ka a na-agwa n'ezinụlọ a mana enwere nna dị iche iche nwee nne dị iche iche so na otu a ka esi amata nwanne dị na mba so ọ bụrụ na unu bata na mba ahụ wee kpakọrịba unu arụkọrịba ka otu ezinụlọ kedu ka esi ama ezinụlọ bụ ndị na-emekọrịta ihe ọnụ ndị bụ ha chi ime ihe onye amarị nwanne ya onye amarị nwanne ya so ha ga na-emekọrịta na-ekwekọrịta n'otu ihe ọnyanwa so ịbata na obodo ịmara mmadụ so ndị mara bụ ndị ojii ịmara na ndị ojii ahụ na-anụkwa n'onu gị na-akpakọ ọ bụrụkwa ndị ọcha nwekwara ndị ọ ga-abịa ịbatakwa ọbana ọ bụrụkwa onye ojii ọjụkwa gị kedu ife ị chọrọ n'ala be nna m ịkọwakwa ya enwere ike mmụọ nke na-ejere gị ozi na mmụọ nke na-ejere onye ọcha ha ozi bụ ofu ife ka ha bụ ọnya mere eji wee nye gị afa ndị ọcha otu e nyere m Alexander mmụọ m nọ na Russia mmụọ m nọ na Ukraine so ọnya ka nji bata ọ na-adabakọ ịmara ọ na-abụ nkwu ha na afa m bụ ihe dịka Alexander ọ na-adị ndị ọcha surprise afa m bụ Alexander so a na-ajụ kedu ihe mere si ya na ọtụrụ chọọchị ka esi wee nweta ya bụ ihe ọsọ oke mgbe a ka a ga-aghọta na ihe butere anyị bikos mbọsọ ọbụla a mụrụ gị a ga-echeki the date amụkwara ndị ọzọ niile bụ ndị edere n'akwụkwọ nsọ maọbụ ndị eji akpa ike n'obodo ndị ọzọ dị iche iche mgbe ha chọpụtara anyị na-aza afa nwanne ha ma ọ nwanna ha ga-ahụ gị n'anya nke ukwuu ha ga-enyere gị aka ha ga-agosi gị iji maka ya bịa obodo ahụ maka mara na ha akpachapụ anya ejebe obodo ọmarọ ọ bụ na ije n'obodo ịmarọ ma o nwerekwara ihe chọrọ jee ịma na ị ga-ejegbu onwe gị na-aja ije mana ọ bụrụ na ije na ị chọrọ ịma ihe iji ije ha n'ozugbo jube ese ma chọba ihe ahụ iji maka ya bịa n'oge na-adịrị anya ị ga-enweta ihe anụ mgbe ọbụla ịfụrụ nwanne gị na mba onye bụ na onye ahụ ga-egosi gị o buru gị ụzọ bịa o gosi gị ihe na-eme n'obodo ọ dịrị gị izi nweta ihe like mgbe m bịara obodo a ọtụtụ ndị mmadụ anọghị ihe dịka ahụ na abụ na ahụ ịtọ ọtụtụ ndị mmadụ anọghị ahụ iri na ibu ahụ iri na ise ahụ ịsaa ahụ ịsatọ so mana ndị anyị niile bụ ndị chọrọ ahụ otu a kpọchara afa ndị ụfọdụ n'ime ha enweghị akwụkwọ ụfọdụ n'ime ha amatabeghị ihe obodo na-akọwa ifuge so ha kọwa nwere m sef ihe m ga-amata nchọba ndị ahụ niile bụ ndị nke ghọtara ihe nji maka ya bịa ndị nke ahụ ghọtara na bụ ndị nke gbaziri m ụzọ ọnya ka a na-akpọ nwanne dị na mba onye ahụ gbaziri m ụzọ na onye ahụ mere ka ọ hapụ ịfịa marụ wee nweta akwụkwọ obodo a nnụkwarị nwaanyị wee mụọ nwa wee na-agagharịkwa birikwa n'obodo soro na ndị nwe obodo maka a na-enwe obodo enwe so ana m ekene unu wee na-asa ebe ọbụla nọ na-ekiri mụ na ọ bụrụ na ị gafete nya bụ okwu ma ozi ọma nke anyị na-ezi n'ụtụtụ a site n'obi nwanne m redio nke anyị na-ewetara n'ala Ukraine onwe ihe ịghọtara bụ nwanne dị na mba kedu ka esi ama nwanne dị na mba gị taịpụrụ anyị kọwara anyị ya ka ị na-akọwa ya ka Chukwu abịa ma na-agọzi gị maka ụbọchị tata bụ eke ọ ga-eketere gị ọma ketere ezinụlọ gị ọma wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ bikos na ụmụ Igbo ihe ji mara ha bụ ezigbo ife so ana m ekene unu wee na-asị onye ka na-ewetara unu ozi ọma bụ Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo ka anyị pụtakwanụ His Royal Highness Chief Iwobi Enemo Esan Chukwu kwadoro so ndị eze ka anyị na-agwọzi n'okịta anọ Chief FT Ebubendụ Igwe 1 Agụlụ Eze Chukwu Chief M.A. Eze
igwe ọkpụkpụ Chief I.O. Ọfọbike Ezorawa n'Umuchu Chief Ezego Itiri Ụbaghara nke izizi na mmasịrị Alko Nkwọcha Idewa n'Enugu ezi nwa Nkwọcha n'idu sọnụ Ide n'idu nwa onye ji amatụ n'Enugu onye ije nna ike mba nna ike dị ọrịa mma nna odogwu adị nna Naijiria na-ekene ya oo. Ike eji eje mba ezi nwa nna ndị Igbo nọma na-ege m ntị ekenekwa m onye ukwu ekenekwa m onye nta dịka unu si mara na anyị na-atraịkwa ka anyị dị shọ na ife niile dị setọp ọfụma so and ka anyị si ife niile n'ọdịgo mma so na anyị ga na-ewetakwara unu ozi a ụbọchị ọbụla anyị bịara anyị ga-ewepụtara unu timetable mgbe anyị ga na-eji na-abịa na-ebrokast na-ekenekwa unu ma na-agbasa oziọma nke ụmụnne oziọma nke na-azọ ndụ na oziọma ga-eme ka ịghọta ebe isi meghee maka na ife niile anyị na-afụ na-eme n'ime ndụ anyị ugbu a bụ ife anyị ncha niile ga-amara na ọ bụrụ na ya gwara onwe anyị eziokwu ịma na ya marụkwa ebe anyị na-eje ngwa ngwa ụfọdụ ga-atọ n'ụzọ ụfọdụ ga-akwụsị n'ụzọ maka na ife anyị na-eme bụ ife mmụọ onye anyị na-achụrụ àjà bụ oke mmụọ ife mmụọ mean na ọ bụrụ dat na ị mara ihe mere mgbe ochie ọfụma ị ga na-aghọta ka ihe ga-eme ga-esi mee mana ndị na-akụzighori ka ihe si mee mgbe mbụ ha ga-amakwanụ ka ọ ga-esi mekwa na agbara ọhụrụ a onye mere o ji abụ ịfụ onye kago wee mara ige ntị n'onu wee mara ka o si wee kọwaa maka na o nwere onye mara onye Chineke ga-esi n'ọnụ ya wee na-akụziri mmadụ ya bụ ife ga na-abara ya uru so ana m ekene unu ebe ọ bara ụba dịka unu si wee ma na isiokwu anyị n'ụtụtụ ọma bụ gịnị nwanne dị na mba nwanne dị na mba a na-ekwu okwu ya bụ kedu ka ị ga-esi wee mara nwanne gị na mba a na-echefukwana n'ihe anyị na-ekwu okwu ya bụ ka anyị ga-esi wee nachie n'ala Igbo ka anyị jee mewekwa ka ụmụnne ma mekọbakwa ihe ọnụ dịka ndị obi nwanne foundation ga-esi wee bido ọrụ n'oge na-adịrị anya wee na-enete ndị ọ na-atụ n'ọnụ ma gbaa mbọ fụ na ha na-ejekwa ebe kwesịrị ije wee na-akụziri ụmụ agbara ọhụrụ anyị ihe bụ omenala ihe bụ nzukọ nke ụmụnne dịka mgbe gboo anyị nwere ebe a na-akụzi ihe n'ala Igbo anyị nwere ebe a na-akụzi ebe a na-akpọ ama obodo bụ ebe a na-aba abata ya dịka n'abalị maọbụ mgbede maọbụ oge eji egwu egwu ọnwa agbakọ ndị okenye na-akụziri ụmụaka ya kwesịrị ịma dị na ntọala obodo na njirimara obodo a na-enwekwara mgbe a na-agba egwu mgbe a na-emekwa nzukọ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa oge eji eti mmọnwụ na oge eji egwu egwu ihe ndị a niile dịcha n'ala Igbo ọ bụ ka esi wee mara maka na oge ahụ eji eme ihe egwurumegwu ka anyị ji amala onwe anyị anọ mgbe a ka anyị ji ajụcha ndị nna nna anyị ha ajụjụ ma ọ jụọ onwe anyị ajụjụ anyị akọwa nwụọ nke anyị ga-esi wee ghọta so ana m ekene unu wee na-asị na aga m edobe otu achịkọta ya ebe a maka na ọ bụkwa he abịa m na-achọ ka m mee testin ka a na-eme amakwara m ya na-akpọ testin na oke nlelele ka lelee ọrụ nne n'ọrụ ọ dịkọ nne n'ọrụ ka na-akpọ testin ifuge
so o nwekwara ya rasị ka ntest nri ya ọ dịka ka nnenere gị nri nnenere gị ụtọ nri so ife ndị a niile ka anyị ga na-amụ maka na ọ bụ asụsụ Igbo ka anyị bịara ka anyị were na-agbari ma na-akọwara ndị be anyị ka o esi wedịrị anyị niile mma maka na ọ bụrụ na ị mara asụsụ be nna gị ma nghọtakwa mmadụ maka ọ na-ekwu nke gị na-ekwu ọzọ mana unu na-ekwukọrịta n'onu n'onu ịmara unu ga na-aghọta onwe unu echefukwara na ọ bụrụ na ị na-agafe nya bụ ife anyị kwuru ọ bụrụ na o nwere ihe ịghọtara na nwanne dị na mba gị taịpụọ ya mana ọ bụrụ na o nweghị ihe ịghọtara nwanne gị mụrụkwa na nke anyị kwuru ekwu maka na ịma mbụrụ ogbenye bụrụ amoosu ana m ekene unu wee na-asị na ọkakwa mma nwanne unu nwoke Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo ana m ewetara unu ozi a na obi nwanne m redio nke dị n'ala Ukraine ezigbo afọ m ka bụkwa ihe Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo ana m asị ya dịrị unu mma ka ọ dịkwa otu a na-agba ọzọ echi Chukwu oke abịa ma gọzie unu dịka tata si wee bụrụ eke ọkụ ana m asị ka eke ketara anyị ife ọma ketara anyị ọganiru ketara anyị dị mma ketara anyị dị n'otu ketara anyị ịghọta ihe anyị ji wee na-ekwu okwu na soshal midia ma ọ na-ezi ozi na igwe okwu maka na ihe niile anyị na-eme bikos na obodo aghasa na ndị nwanne na-aghọtasizi onwe onye ndị na-aghọta onwe ha nna na-aghọta onwe ya ka anyị si na-abịakọ ọnụ na-eme ịmana ọ ga-adịrị anyị niile ma n'aha Chukwu oke abịa makere n'igwe na ana ekwe m ise ndewo na ụmụnne nwe na-asị ka mara Chukwu sobunu n'ụbọchị taa ebe ọ bụrụ na ejejeenu nke ọma unu jekwa na-eme na ezigbo ife maka na ezigbo ihe ka eji mara ụmụ Igbo ejiri ajọ ihe onwe na ihe ọbụla efuru oge ya bụ ime o megide nwanne gị wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ ka Chukwu abịa ma nyere anyị aka maka ọnya ka anyị ji eje mma eke chekwaba unu mma orie chekwaba unu mma afọ chekwaba unu mma nkwọ chekwaba unu n'aha Chukwu oke abịa ma ndewo na ụmụnne m ka chi fonu ka ọ dịna maka onwe ndị bụ ka chi fo onwe ndị bụ ka ọ bụ onwe ndị bụkwanụ ka ọ dị so na ihe ndị a niile bụcha asụsụ eji mara anyị ka ọ bụla ị na-asụ ya dịrị gị ndewo na ụmụnne m gịnị ka nwa ogbenye mere ndị ji ego ganenụ ka ọgaranya si achọzi ka asọsọ nye nwa birizie n'elu ụwa o Chukwu nna ikele ọgaranya ikele nwa ogbenye okwu dịzielu nna Olise kwuluwa n'ezi uche ịnụ sọ gị ka anyị na-echekwube nna Igbo bụ Igbo ekene m unu ana m asị nke onye chiri ya zerenụ ebe ọbụla nọ na-anụ ọnụ m n'ụbọchị tata ọkakwa m nụ nwanne unu nwoke Maazị Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo anyị na-ewetara unu ozi ọma nke Chineke n'obi nwanne Igbo News ozi ọma gbasara omenala Igbo ọdịnala Igbo na njikọta ụmụ Igbo n'ụwa niile na ozi ọma nke ga-eme gị ka ị mara ife na-eme n'ala be nna gị ebe ọ bụla ị nọ na mkparaba ụwa dị iche iche ị na-ama ka ozi akpọtụ n'obi nna gị ozi ọma nke ga-eme gị ka ị mara na agwọ nọ n'akịrịka n'ala Igbo na anyị niile ga-eme ngwa ngwa wee neru anya n'ụlọ
anyị na-asị ebe ọbụla ị nọ ka ị kaba ahụ na-esonyere obi nwanne Igbo News wee na-ama ife na-eme n'ala be nna gị, nyekwa aka na-atụsanye abụ ozi ka ọ na-ejete aka ebe ụmụ Igbo nọ n'ụwa niile dịka ụmụ Igbo si gbasasịa n'ụwa dịka ụkpaka. Anyị na-ekene unu wee na-asị nke onye chiri ya zerekwanụ. Ndewonu ụmụ